anụ gị na-akwa Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Ijedi ka ndị nụrụ anụ na-ebe Ijedi n'ọnwụ ndidi. Ada, nke ka na-eme ebe a? Ọkwụghị mgbe ahụ nwoke masị ka o chọtara ya akwụkwọ anyị ga na-ahụ. Nyana ihe nwoke ma na-ekwu kemgbe ụtụtụ o zubere ọrụ gị. Ị na-ahụta ihe m chọtara ebe a? Achọrọ m ọsịsa. Ada, ọ maka na ibe enyi m nwaanyị ka m ji esoro gị wee ebe a. Ọ bụrụ na m nwere ihe m na-eme, ọ maka nna kwanyere gị ugwu, biko mbọsị ọzọ emeka akwụkwọ ga-azụrụ gị ebe ọzọ. Aghọtara m ihe ị na-ekwu. Kọwata ahụ. Ọkwa ị chọrọ ọsịsa? Ada, amara m ihe merụ na ị ka na-ege ụfọdụ ndị ụkọchukwu ntị. Chukwu daalụ na-esi n'ụfọdụ ndị ụkọchukwu na ọnụ ha ncha ọ na-afụ ụzọ. Ụmụ nwaanyị niile ọfụgoro ụzọ anụchago di. Ọfụgo gị iwe nọ n'ebe a ka anyị na-echezi n'ube di. Ọ maka agwa beme ka ọfụ ihe n'isi m. Bika chukwu m ịdịrị ajụjụ ọzọ gbanụ na ka itefe ka anyị pụọ. O wee ekwensu ka ọ bụ ekwensu jọrọ njọ gbara ya ọsọ. Oli! Daalụ. Ashị gị ihe a niile e kwuru bụ ashị. Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Ndị a mefukwala ego na agbamakwụkwọ ha. Agbanyeghị nnọọ. Ha tinyekwala ego. Otu a ka nke anyị ya dị nnọọ. Ka anyị na-ene n'anya. Mike na onwe ya nwere ka o si wee na-atụ ụjọ ịnụ Jovita. Maka gịnịzi? Ha na-enweta nsogbu. Ihe adị adabara ha nnọọ ọfụma. Nwekwa nwoke na nwaanyị na-ayị ọyị na-adị enwe nsogbu. Ọ fasicha fadozicha fa na-aga iru. Ka anyị na-enwe n'anya. Anyị na-ayọkwa nnọọ Chukwu na ha abụghị amụdewo. Mana ka m si n'anya. Ọ dị ka a ga-agbasasị o. Nnamdi, ọ ya na iji egbu oge maka agbamakwụkwọ anyị. Ada, kekwa ụdị okwu wee ka akpọ m aha gị n'okwu anyị na-ekwu kịta. Ọkwa dị nkata ebe anyị ga-agbamakwụkwọ ka anyị na-aka ya. Ị na-achọ iti ime okwu n'ọnụ.
Nnamdi ọkwa mịara gị ayọ mezianụ ka ịlụzianụ marụ ọkwa esi ndị hụrụ n'anya mana gị na-ejizi nkịta ọnwụ ịhụnanya ọ ga-abụ m na nke ụbọchị Chineke kere gacha n'ụzọ dị ga-ekwute maka agbamakwụkwọ Nnamdi, ị na-afụ ihe a ka nsị afụ ya ọrụ na ịfụrụ m n'anya dịka gị si wee kwu ị kwesịrị na-eme ihe niile ị kwesịrị ị na-eme ka ị dobe m nke a takwa gịnị oge nwaanyị na-aga aga enweghịzikwa m oge oge nwaanyị na-aga aga mee ihe ị kwesịrị ime ije dị Adama were kele nwayọ nye ndị ọkụ ga-ajụ oyi ije dị n'ọhụrụ na meju ya nwayọ oge nwaanyị na-aga aga o ije dị n'ọgba kelocha lesbide anyị tinye agbamnkwụ ije dị n'ọwụ ndidi kwa mbọsị mgbere ana ije dị n'ọwụ ndidi enwe ihe m na-eche n'obi m ọ na-adị nke otu anyị gasị na-akpa agwa otu a gasị na-ekwu okwu ọ na-achịkọwara m na ọ na m eme gị ngwa ngwa ịnụ ya ịkwado maka agbamakwụkwọ anyị na ọ ga-ahapụ m ọha mere na-enye nwoke nsogbu nwanne gị mara si ị chọrọ ịlụ ya igbu obere oge ịghọta obere oge maka gị maka ka m gwa gị ụmụ nwanyị na ụmụ nwoke chọọ ụmụ nwoke ha ga-eke ọbụ ya wụ na ha lụrụ gị ha ụdị na nwanyị ubi ma na Chineke kwadoro ịlụzi na nwunye ọkpịm ama m ka enyi ọbụma inye ezinụlọ ọka anyị ama m ka enyi ọzọkwa ịma ya ama m ya ahụrụ m Ada n'anya ahụrụ m Ada n'anya ọkwa na ihe anaghị aga ka m si kwado ya ọ na ihe na-agara m ọfụma ugwu aka m anụgo Ada ọkwa na ego ji ọrụ nna nwanne cheru gị mara sị ifuru Ada na ya ka ihe mere dị na-akọrọ maka Ada ugwu anụ m agwa gị maka na iwe enyi ana m agwa gị eziokwu maka ịbụ ezigbo enyi m nwoke mana afụrụ m si ịgwa gị eziokwu na-agbakasa gị ahụ ị nwere ike ibi ndụ gị otu osisi ọbụla ma ọ nwekwara ike bie ndụ m otu osisi ọbụla mana ihe mụ awụ Nnamdi ga-emewu ihe Chineke kwado wee nụ di na nwunye m ga-eme ngwa ngwa yọọ Chukwu ka onye ma ka m fụ ego ka m nụọ Ada ọ wụchago ego ji ego ji m ịkụchago udo dị mehe sọrọ gị mana akụkọrọ m maka Ada ọzọkwa ịnụrụ ya ugo hapụkwa n'ụmụ nwaanyị ka anyị kpagodo maka ọdịmma anyị maka inwe ezinụlọ nke anyị udo dị Nnamdi udo dị na biko ka nwa mmanya bụ ị ga na-eche maka ịlụ di na nwunye hapụ ụmụ nwaanyị ndị na-achụ anyị hapụ ụmụ nwaanyị ndị na-achụ ifuru Ada n'anya gị nọrọ nga na-akọrọ m ịkwadogbele n'ịlụ Ada ịkwadogbele n'ime eke mgbe ọwa ego ji ọrụ ịmakwa na ọ na-ego dị aka m anụgo Ada ije dị n'ọwụ ndidi biko na Nnamdi ga-apụta na mgbe adịghị anya nnọọ nwaanyị ọma Dechima no Dechima ọ dị mma no ike ime ọ na-atụ ọkpụm anya gị nnọọ ịbịakwana nnọọ mgbe m na-atụghị anya n'ọnọdụ
De, ¿qué cuando macando uno? Ndule nwe. Papa, mama na ejima. Onye ọbụla kesha mama. Adị mma. Chukwu daalụ. Kama na enwe ihe njibaka abịa sị ka mụ na ya kpọrọ nwe isi litere m mana ile ife na ike egwu m na-abịa ka nsa ahụ ụtụtụ ka anyị kpatọpụ. Nsogbu adịghị. Chukwu daalụ. Ada, enweghị ihe na-edeche maka orie. Mba. Ị ga-aga nke isi ihe kwadozere ebe ọ ga-edina. Ana m abịa. De no. Nne. Nna. Onye abụ ihe a? Dike. Ya gbadani ka. De. Ọ ya ka anyị maka ọ na anyị nọ na ya ka anyị maka anyị ga-esi hazi ihe. Mba na enwere ihe ọzọ na-ahazi ụmụ nwaanyị ka ọ bụ anyị akwadota anyị ga nwoke nwere. Dị ọnwaanyị ka ọ bụ. Ịma na n'ime nna nsogbu adịghị mma aga ka ndị saa ahụ ụtụtụ ka anyị kpatapụziri. Nsogbu adịghị. De nnọọ akwadochala m ebe ị ga-ala ị ga-abịazi ka ịsa ahụ ka ị gbanwee efe gị na ihe ị ga-eri dị n'ọkụ. De, ngwa ka o gosi gị ebe ị ga-anọ. No. Ada gosi ebe ọ ga-anọ. De, no. Adamani bunkemo ife ga-atọgbela m dali Adamma ọmụ masarụ biko bịa tie n'umobi Adamma ị na-egbu m ka mmanya ya mere nji bịa ka anyị lụọ nwata ka agbakala m isi efuela m nwoke na ndụ m enwere m nwoke mara mma enwere m nwoke nwere ọgụgụ isi nwoke siri ike nwoke fụrụ m n'anya Nnamdị achọrọ m ịmụrụ gị ụmụ ije dị n'ọnwụ obi m Nnamdị ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gị na ijizi nkịtị ọnwụ ịhụnanya ọ ga-abụ m na nkịtị efuola m ozugbo anya m hụrụ ka m kwuru wee sị Adamma n'ịbụ nke m bụ mmanya ahụ na onye ga-aṅụ m wee bie n'ugwule ekwere gị kwa na mụ na gị ga-ebi ekwere gị kwa si na ị ga-abụ nke m ịhụnanya gị na-egbu m ka mmanya efuela m ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ Hello? Nna, ọ dị ka iri aghọta ihe m na-achịkọwa. Ị na-aghọta achọ m ka ọmụ nwa gaa n'ụlọ a. Jisi ike mee ihe ọ bụla ime ike ime nnọọ. Mee ya nnọọ ka enye m ọrụ a. Oge si m bịa n'ụtụtụ echi. Agaghị enye ọnụ nsogbu onye ọrụ nsogbu ma ncha n'ụzụ ụtụtụ echi anọ m n'ụlọ ọrụ gị. Ok, ka ọ dị ka isi kwu ka ọ dị ụta isi kwu nsogbu adịrọ. Hello? Okay. Get kun suwaru debe.
unu emechago ha na ụna ụkọ ọrụ ọfụma ụnụ rụrụ ya nnọọ ọfụma kesogwu ga-eme ego achọrọ m ego ahụ niile chọrọ ego kịta efu na m na-akwado agbamakwụkwọ m ahụ m chọrọ ego ọ dị mma nọ ka anyị mee ka isi wee kwu oke ngwa ka ọ dị ọkụ kwesịrị ịdị a na-alụ ọrụ a na-akwụ ụgwọ ị ga-adị nwoke na ala Ijedu ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa ọgaranya ị hapụrụ ego na akpa gị 1,800 ike dobe nke ahụ ọ na-eme mgbe ụfọdụ n'elu isi ekowele ya ka ọkwa mbọsị izu mmafu ego na akpago na ya were dobe ọ nke gị daalụ taa ụbọchị ọma enugo sịkwanụ na ọ ga-adịrị m ọ ga-adịrị gị mma ụtọ m ka ọ dị oke ụtọ m ke gị ime adị m mma ị gakwara ọfụma aga m nnọọ ọfụma nsogbu adịrọ ụtọ m ihe ọma mere m nnọọ enwetara m ọrụ ọzọ ga na-ewetara m ego ka amakakwa ọ kakwalụgo mma ọkụ nwa ka ọ ka alụ mma mgbe na-adịghị anya a ga na-afụzi gị dịka nwunye m ọ ma-agụ onwe ya mma nchenwu ị ga-eche obere oge sọsọ obere oge ka ọ ga-ewe Nnamdi obere oge ka ama m na ọwa afọ na-abịa abịa mba ọ na-adịdị gị nnọọ ka m chọrọ ichicha nnọọ ruo oge a bifọ nne gị wuru nwunye m ke gị na-akọzi dịka na ozi gị nwere onwe ife ọzọ fọm ada ọfọrọ ifefe ọ na-erika biko bịagodi ga saa ka ịgbanwe ifuga saa ahụ chips nna ahụ esiri gị nri na-amasị gị tamo ai ni macabo ai a tarde para o meu Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa onye na-anụbe dị n'ụwa na-ebe ole ọ ga ada ka ga ime wee ha kita no biko ka me ya mgbe ọzọ inugo mara gịnịzi ihe ndị m na-echekarị ịnụ ụmụ m ihe ihe buru ibu nọ n'isi ka ire enugo aka bụpụ ihe ahụ ị na-eche n'isi gị ada ka ọ dị ka ihe ụra m biko ka ihe ụra mgbe ọzọ ghọtakwa n'ụmụ
anya ị ka na-ekwu nnọọ maka joint account a. Ị ka na-ekwu nnọọ ihe gbasara joint account a. Ada? Uru dị ya ka na ọhọm dị ya. Uru ya kachasị. Ada na-ewe. Na-arụ m ihe a n'uche m adịrị ya. Gọvanọ. Nnamdi. Ka ebe unu na-aga? Achọrọ igi nene bọọlụ. Bịagodo ka mụ na gị fụ. Bọọlụ ihe ị kwesịrị ịga nene kịta. Achọrọ m ka ị gbanwee otu isi ekwu okwu. Achọrọ m ka ị gbanwee otu isi agba m okwu. Biko m ka mụ na gị gaa mepe akaụntụ. Eziokwu. Eziokwu. Nnamdi. Achọrọ m ka anyị mepe akaụntụ. Akaụntụ anyị ga na-akpọ ya our pal account. Ebe a ka anyị ga-etinye ebe a ga-eji kwado maka agbamakwụkwọ anyị. Oh, daalụ. Anyị nwere ike ịga echi. Anyị nwere ike ịga echi. Nnamdi, afọ m gị n'anya. Afọ m gị n'anya. Ụtọ m. Ụtọ ugo m. Ijedu ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Ijedi n'ọwụ ndidi. Ijedi n'ọwụ ndidi. Ijedi n'ọwụ ndidi. Adamma n'ibu nke m ife ga-atọgbela m dali. Adamma ọmụ masarụ biko bịa tienu m obi. Adamma ị na-egbu m ka mmanya ya mere nji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi efuela m. Ijedi n'ọwụ ndidi. Ijedi n'ọwụ ndidi. Ijedi n'ọwụ ndidi. Obi m Nnamdi ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gị na-ejizi nkịta ọnwụ.